My father. Hello to me. My father goes here on God you cool. Oh, family mgaraga, mother barajo. Mother bakatajo te 2 eke here. And when family mgaga bosog. Garonga hotel, Muren Kufanya mote, Kuru my heat, Kurahuna mote, Fesianala. Ogwe shinima lote, selite guzrote, some daddy GO of I wonder ministry. Lequem bopo. Hey, Jesus. The mad Mbo hotel bopote. Question note. What will I family hotel? They will everybody in my family take kitchen anymore, Gosuka family house. Or them wickedness of human beings. Or them Kunu Bushwani, Kuma Etchinek, and eluding the PAs in Muri. Eh? Abamu Mazana on a yard in Bowola. Hana no Nulo, Hapuala. Edgy Buri Hana la Shaz. Piana I got no gaga bulai here na yard. Okay, Father Wamba. Eh? Okay, Father Wamba. That is you, because I have no. I am going from the mother. Webrele Nambabu. Chimobi, Waba. Chimobi, Waba. Chimobi, Waba. Chimobi, Waba. Chimobi, Waba. Mwe Manel. Ebe isi na ị gaghị ekwe ka ọ na-aga m n'anya, bụ na onwe gị agadaghị n'ahụ ụra. Maka nwata sị na nne ya agaghị ehi ụra, ure enweghị ike ịga ya n'anya. Ị hapụrụ ebe ishiri gawa ifuru efu ishi ngao ishi apali ebe ọbụla ị gara gaba na ọgara gboo lọta na vileji na sị ị ga-abịa ịnapụ m ụra n'ahụ gị rie okele gị rie thank you gị rie very much ọgọdọ awa ọkụ Chimaobi ana m enye gị iwu taa ị nwesị ike ịdị ndụ ahụ ụbọchị echi ya eji echi agada ejikwo gị chi echi agada ejikwo gị chi echi agada ejikwo gị chi echi agaghị ejikwo gị Chimaobi ị ga-anwụ Chimaobi ị ga-anwụ Chimaobi nwụọ onye ahụ answered by fire. Bịa enye nwata ọcha Zephaniah je gwa mpa gị na dị GEO gị gwa esi na m si ya bụ na ọ chọrọ ya ka ị pịrị ya n'ime ebe a ya ji nwa ya buru ụzọ wepụta hia onye anyị ego anyị onye oshi ọcha onye dara iku nwa nwa ọrụ ọnaba nụnụ nyere m ego m ị ka na-eti mkpu ha na-ekwu onye oshi ọnwụ egbuola ka ọ tụrụ aka onye oshi nọ witi chọọchị na-atụ ashị kamgba iko ga-ejule awa m ga-agwa na iko ga-eju iko ga-ejule dadi GEO onye oshi ji chọọchị na-atụ ashị oge ahụ agala mgbe ị ghọgburu m ihụrụ taa ị ga-nye m ego m nye m ego niile nyere gị jiri agwụ nwanne m nwoke ofu mkpụrụ ha ịgwa hụ nye m ego dadi GEO onye oshi yes onye oshi dadi GEO iko ga-ejugo ama je weta dị ego ịma egbe eyi nke ezigbo mmadụ zuzuru je weta dị ego ka ha laba ọgwagwa gị n'iko gị ya eju yes o juru na ọgwagwa gị gị raa ka iji ese kpa ị gara ọkwa ibu gị onye oshi i nwere nwanne m nwaanyị tọọ na oyi isi ebe wig o kpuo na-aga n'azụ ọgwa gị onye oshi ọcha na je weta nkiri ego m ego nka nsebe apụọ je weta je taịm adịrọ oge adịrọ je weta ba n'ime ụlọ ọ ihe me transfer ọkwa akaụntụ ime akaụntụ me transfer biko ofeke na-amaghị mgbe ekere nkụ ụkwa ofeke na-amaghị mgbe ekere nkụ ụkwa ndị ọgụgụ oge
ị ma na ara ka nọ gị n'ime to your mind na-agwọtala gị maka na ndị Igbo na-atụsị ihe ọbụla ahụrụ ngwa onye ara o nweghị ike ịhapụ ntakwu ị ma na ị ka na-atakwu ka ga wetara gị ego gị ka ga mee gị nke ọzọ ka mee so for your mind na isi arịla gị mma ị ma na ugbu a ka ịba gabere n'ihe na-akpọ the centrament of arụ ọgbụgba ọ bụrụ na ị chọrọ nnọọ ịmara nnọọ na ị chọrọ ọganiru family unu buru ụzọ onwe gị kpọrọ onye ara gbagbugoro I don't mad before ọwa aha gị I don't mad before and onye ọbụla mad gụrụ before a madman is always a madman take her out of this place. Mụnwa bụ madman ọ sị na mbụ madman itu isi onye ara alụ ọgụ ya wee gbaga ara onye isi dị mma na akpọ ndụka kootu ịkpọ atam kootu ka ịkpọ gụa papa madman. It's okay. Ya me go biko. Emere na gebere gị yara within the house na nke gara aga nke ugba na ekiti ahịa. And ari ga-agbugba awara ọ ga-awota na ekiri gị ya dị ka na-ele football match. One is bet. Gị na-agaje hotel. Gị wuri igba gị na-akara nwa ha bel. Ụmụazị a na-ele ntanta. Ma Chineke kere mụ na gị na if you dare come closer to me. Daddy boy asụ. Mbụ ọgụ my venom. M release o venom go. Ihe mere Zakaria na akwụkwọ Ezekiel emego na akwụkwọ. Oge aha gara mgbe ị na-eji ashị na asụ na-edisive anyị ọwụsụghị ugbu a asụ nke atara na-atụ ka ọkasụ asụ gị na-eshi pupupupu asụ gị ka ara asụ na-eshi pupupupu ịtala atụ m ọfịs iwu m asụ nye m ego ma m gị imesiri of west with you. Ya na isi ibere na-aga chọọchị. M relizi ụwa kwe ọta gị ka chụrụ stik m relizie ya. Ya na ị na-aga episi Daddy GENIIUE. Ozola nye m ego m. I ruo na ekwu nke a. Okay. Go weta ego because it's very important. Yes, Daddy. Odum. Sir. Chike. Yes, my father. Odum. Yes, my father. Chike. Yes, my father. Odum. Yes, my father. Dulano ha. Daddy GENIIUE. Daddy GENIIUE. First of all, before we go, transfer I'm going 100,000. Transfer. Man, come to green machine. Chukwonyene mihiri bama o chukwonyene mihiri bama zam. Onyene mihiri bama o uwanoroluya. Madonine moria biko yakutena sitera Jesus. Yeye ya otito niye oloru. Tochukwu uwanoroluya. Tochukwu Madonine moria biko yakutena sitera Jesus. Yeye ya otito niye. Ugo ijikwa ka na Daddy GENIIUE emenwe ife dị n'ife a
ọ kakwa mma na ịbịa mkpụjọ gị na nke fada nwa aba. Eze biko kpọrọ m gawa na nke Daddy G.O biko. Atọbanụ m biko. Ebe ọ bụ na ikwugo bịa ka mkpụjọ gị na nke Daddy G.O. Lekwe na anya ndị iro m egbuo m. Lekwe na anya nke abidokwa na-elesi eze ndị iro m. Fada, asị m ka m bịa kelee gị na ihe ọma i mere mụ na ezinụlọ m. Ekele dịrịkwa go ịgbalịka. Amen. Fada, aka m abịakwa kamgbe mana ọ wụ onye oshi ahụ, onye oshi Daddy G.O ahụ, nwoke a tụtụrụ ego niile m n'aka na cha m kwụrụ ọtọ gbuwa m aka na kpọchịcha m ego m na chasịsa m onye awezụta onye oshi Daddy G.O. Patu ị ga-ebutu butuo nne ada akpọ mmadụ onye oshi ebe a. Ihe ọbụla sọkwa mmadụ mete ya dịrị ya na Chineke biko ị ga-ebutu. Fada. Ịgbalịala na ihe butere ịgbalịala mana enweghị ihe m ji ihe ndị eme. Ị ga-ikpokọkwa ya buru ya nawa. Ị ga-aga gwa di gị. Fada, mana o shi m n'obi m ka m ji butere gị ya. O shikwa m n'obi, nke a na-agwa gị na-ashị m n'obi. Ị bụrụ ihe a na-eje gwa di gị na lekwe ihe ị chọrọ imere fada ozie na okwe gị bute enweghị ekpere m na ọgwụgwọ nsọ m enwe ihe gbasara ya na ji na mmanụ na ọkụkọ na ihe ndị a n'efu ka m na-eme ihe niile. Fada, di m enwere ikike n'ebe m nọ, ọ ga-agwa m ihe m ga-eme. O nwunye ga-agwa m butere gị ji o butere gị ihe ọbụla. O nwere ike ahụ, nwere ịdata ike. Aghọtara m ihe ka ihe na-akọ ihe. Ị na-akọwara gị na di m enwere ike n'ebe m nwa Ada Ugo nọ. Mechilata ọnụ gị kpuchilata ọnụ, ihe ị na-ekwu adịrọ mma. Ka ihe na-akọ ihe ọgụ ka ị bịara ịlụ ka ọ dị ka ị bịara ịlụ. Asị m ọgụ ka ị bịara ịlụ ka ọ dị ka ị bịara ịlụ. Nke ụdị gị enwere ikike bụ ị na-amaji aka na ama otu aka isi alụ di gị ọwụ. Ị gakwa ga ka akụziere gị otu esi alụ di. Ị ma anya ya chaa. Na ka m gwa gị dibu ụlọ o bu ụlọ ya na ọ ya nwawe onye ekwusi ọkwụ nọ n'ụlọ. So ihe ndị ọzọ ị na-ekwuzi bụ jara ka ọ bụ. Ọ dị gị fụrụ gị n'ụzọ ihe ga-amasị ya ọ bịa jekwuru nne na nna gị si na ọ chọọ ịnụ gị na ya wee biri n'ụba. Unu kwesịrị ibi n'udo maka na onwe onye ga-ahụ nsogbu, enwe onye ga-ahụ ọkụ gụrụ ya gụbata n'ụlọ. Di gị hụrụ gị ihe ọ chọrọ peace of mind, udo na obi aṅụrị, onye o ji kpọrọ gị kpọbata. Ọ kpọta gị ka ị bịa wụrụ jakin chen, ọ kpọta gị ka gị na-ebịa mawa aka onye wudi na onye ọ gị wụzi di nwe ụlọ. Biko buru ji gị ka ị lawa nwaanyị ọma. Ịlaruo gị gwa di gị ọ dị ya mma o kwete na unu ga-abịa ibutere m ihe unu ebutere mana o kwetegodi achọọ m ji ndị a. Ile m anyị hụ na m na-eriju afọ adị m ka onye agụụ na-agụ. Nke m awụ m ji na mmanụ, nke awụ ji na mmanụ ministri rulawa eji m obi m agwa ihe m gwara gị ana m alụsa gị ọgụ agwa gị ya. Obi m niile ka m jisi gị ngwa bilie ka ị burula nwaanyị ọma bilitenu. Daddy G.O International Ministry. Nwoke o metelu mmanụ ịkwa ka si pụta mbọsị a aka na-awụ ndị mmadụ chekwa na mkpụrụ isi o. Na atara ka m anwa ka m nnọọ abịa m ka inyezie m balansị m ịgbacha m alụ tie m na akpa ka ntido. Ma wee gaa nọdụ taa otu gị bịa. Esi gịnị? Ihe nke m nyọsị gị na-akpụ mmiri n'ọnụ. Enu ihe m kwuru. A sị gị lawa ekọnọmi anọdụ taa. Echi ga-abịaghachi. Enwere m economical problem. So lawa tomorrow. Inwe economical problem. Abịa m mbọsị alụsị alụ gị ọlụ. Ndị mmadụ maka mụnwa maka that miracle m melụ. Ndị mmadụ wee tụgide ego ebe ha na-ekele m miracle m. Anyị mụkwa na obodo anụ a ọtụtụ n'ime ndị abịara n'ụlọ ka gị ma m nte ike risk alụcha alụ gị ọlụ ebe ị na-akọlụ m aja mbele. Biko nye m ego m ọga. Ọkụ ohimmiri besaida. Ị gara ije n'elu mmiri. Rụchanụ mmiri akọlụ. Gụ nwa arụrụ mmiri akọlụ ka ọmụ nwa arụrụ mmiri akọlụ. Isi ikpuru ị na-amada ekpu. Nye ahụ ikpuru ọwa isi. Kedu dị mkpa onye ikpuru ezigbote isi ga-apụta na ya ezuzo ihe ahụ nọ nga ahụ na-ezuzo ihe na-eme m. Ebebedị m asụ, emesabeghị gị asụ pịa m anya egherele go itiele praise the Lord.
Ka ị bịara nga asụsụ. M tire ma 2 minutes m na danger. Onye nọ ka ị na-ekwunye gị ego ya dịka enyegole gị ego ị ga-asụ kwụkọrịa m nwa sị m ọnụ nwa aja nkwụfọrọ ka ị nọ nga agbụrụ m ka nkịta. Nna m laba ekọnọmi anọdụ echi gị bịachi. Bịa mụ na gị anọkwa eme ife dada GO. Gee ntị ka m gwa gị gaa jụkwa ese onye mbụ. Ọ bụrụ na nchieta azụ ebe a, ọ bụrụ na nwa chieta azụ ebe a, mụ na gị ama nkọkwa akụkọ maka ego m o. Maka ọ bụrụ na inyere m ego m mmepe ọrụ mma agwa onye ọbụla ife ị na-alụ n'obodo a, mma agwa onye ọbụla na o nwere ike ọbụla inwe ka nna ka m chieta azụ mma agbalị gị return match. Mgbalị gị return match ịma mbụ nwe ya. Nkịta mem tretọ ugwo nkịtị black dog nwa bingo ojii ị na-eme m tretọ ọ dị ka mmadụ onye nwo gakwa ga-ajịrị ajụjụ m otu aha m si akwa ọkwa ote m si akpa ike adịkwa enye m enye ịbịa nga eme m tretọ maka gịnị maka what oge ole ka m ji gị ordinary 15,000 naira gị na-ekeli ka otu a ma ebe gị ugwu don't worry iji m ete epele imere na miracle isi nkịta ị na-ekpupụli dị isi achọrọ m imere ihe imere nwere onye ga-ebelive na ihe ha common something asị gị atọ ihe ijiri pas the sis ufu burukwa ego igbe na-ebu ụmụachi ibe gị sokwa fa moto ma bụrụ gị ote ego n'olili ọka ibis nonsense. All right, thank you very much. This is Chief Imo and his crew. We beg all of you to keep subscribing to our channel, Chief Imo Comedy on YouTube. As you do that, God will bless you. God will bless you. Hip, hip, hip.